onye bụ onye ichie? A na-asị ndị ichie, kedu bụ ndị ichie, onye ichie? Yeah, thank you for that question. Onye ichie bụ the worthy ancestors. Look, ọ bụrụ onye ọbụla nwụrụ na ya lineage bụ onye ichie. Enwere ndị bụ ya lineage, ya forefathers, ndị nna nna gị ha si n'ikwu nna gị ma ọ bụ n'ikwu nne gị. Ndị a bụ ya ancestors, mana ha bụrụ onye ichie. Nwe ha na-akpọ worthy ancestors. Worthy ancestors bụ ndị nna nna gị ha bịagoro n'ụwa bie ndụ dị mma, nọrụzie in the realm of the ancestors. Otu ndị a na-akpọ ndị ichie n'onu Igbo. Na ịnọ na group of ndị ichie anwa edugo worthy. Obi a na-alụrụ ndị ichie wee ebe ha na-anọ their earthly abode, ebe ha na-anọ wee kpaa nkata ọ dị mma maka ezinụlọ wee discuss maka family affairs. Mana ndị a na-akpọ ndị ichie abụrụ onye ka na-reincarnate. Why you reincarnate is because you are not perfect yet. So ọ bụrụ onye ụwa gị, ọ bụrụ iwu na onye ụwa gị bụ onye ichie. Onye ọbụla ka na-reincarnate n'ụwa abụrụ onye ichie, ọ dịbụ perfect. Mana ndị ichie bụ ndị dị perfect, ndị ụka na-akpọ the saints. So ọ bụrụ na ya relative from your mother side or your father side abago n'otu ndị ichie, ọ bụrụgo worthy ancestors. Ọ ha bụ ndị anyị na-celebrate. Ọ bụrụ nna gị ma ọ bụ nna nna gị gburu mmadụ, alụ aka ọbara ka dị n'ahụ ya, ọ bụrụ ọnya bụ onye anyị na-celebrate. So when we are celebrating the holy ones, the worthy ancestors, ọ ha bụ ndị ichie. Nke bụ abụ na ndị ichie dị ebube, ọ ndị dị asọ ka ọ bụ. So ọ bụrụ onye ọbụla ga-adị worthy ifidi ndị ichie ma ọ ịkpọtụ ndị ichie. Ịghọtara ya? Ndị ichie bụ a masculine group of people, the highest point. Even abịa n'obodo, in the world of physical, ndị ichie, ndị chiri ọzọ jide, ndị chiri nze, ndị chiri ọzọ na ndị ichie, igwe cabinet, all ha bụ decision makers. So in one more, on ndị ichie bụ decision makers. So on ndị dị ebube ka ha bụ. Nke bụ eziokwu, ọ bụrụ na ị ka nọ na be nne na nna gị ka dị, ọ nna gị ga na-emedo ndị ichie family ọnụ. Etu a ka ọ dịkwa nwaanyị. Nwaanyị anaghị emedo ndị ichie. Ọ bụrụ na nwaanyị bụ onye ọrụ, ya na ọgọdọcharụ ndị ichie ya, mana igburu ha anụ ga-abụ di ya ma ọ bụ nwa ya nwoke, na ọ bụ na ọ mụtago onye toonu ma ọ wee nye ọda nwoke again. Ka abụ eziokwu doro anya. Nke bụ abụ, ọ bụkwa nne bụ nwata nwaanyị nọ na be nne na nna gị, mana ị chọrọ imedo ndị ichie, malụ na nna gị dị ndụ bụ priest. As long as you know na ịchọrọ ịnọ be nna gị mie, nna gị ga-adịrịrị involve. Ọ wụzie na nna gị apamitụrụ na ọ na-eje ụka, o nwezie ebe ọzọ, mebi ebe ọzọ ị nọ ma ọ wee ebe ọzọ a ga-enyere gị aka wee mie ihe onye a ma anya ya ga-eme, na ọ ga-ejiri nzu wee mee circle line, debe ogilisi wee kpọọ ndị ichie ebe nna gị ha bịa ebe a bịa were oke na nwa ada dị etu a na-egburu ha bụ ndị ichie anụ, nwoke a perform the act. Ịghọtara ya? Ọ ga-abụrịrị nwoke ga-eme ya maka ihe dị na ndị ichie siri ike. Ndị ichie abụrụ ndị ichie worthy ancestors. Adị m ekwu maka ya departed father or departed relative, no. Ị nwekwara ike ịchọrọ ịwapụrụ ndị departed relatives or fine, mana don't call them ndị ichie. Ndị ichie in the sense, let me use the word. Thank you.